na nwayọ ọchụ udo mee ka ọ dị mma. Gbachie na awalụ ụzọ, gbachie na awalụ ụzọ. Ambassador Stan Nnamdi Ọzọemena, ya gaziere gị. O ji ego wee na-akwado ọrụ m oge na ọmasị ya gawana nwere ibe na-eme. God bless all of you ndị na-akwado iwe ọma kwadolu nne mma n'ezie. Thank you, thank you, thank you. Oge n'ọma, biko, na oge n'ọma too, oge n'ọma tee, oge n'ọma abọcha nke anyị agaba ebe anyị na-aga atela aka. Ọka o melụ Odogwu Ọzọemena, the great ambassador Stan Nnamdi Ọzọemena, ya gaziere ya. Anyị kelere ambassador Ogbuefi Ogbuzulu ndị Ndụbụisi Ogbuzulu nwoke oke nwa, the great ambassador, ya gaziere ya. Ọka o melụ onye kwuru ka a na-eme. Igwe ezue, Igwe ezue, ọnwa a ga-abụ Enugwu ogene akpọ mmanwụ ego, ọnwa a ga-abụ ogene, nwa ga-abụ ogene igbo ala. Ambassador Stan Nnamdi Ọzọemena, ọnwa a ga-abụ n'ogige ọwụ a ga-abụ ka anyị nwa na-agba ụzọ. Ee, ọ bụ ọnọdụ. Biko, anyị na-ekele ndị oge na ọma na-asị adụ doo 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 doo. Biko, ego si wee doo, ego si wee doo. Ee, ụmụ ya anyị ji n'aka anyị aka mepụtara ọrụ na-eme ihe ụlọ anaghị ala ike. Ọ bụ ọnọdụ agara ka a na-eme, agara ka a na-eme, agara ka a na-eme, agara ka a na-eme. Nwayọ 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 nwayọ. A na-agba ọsọ mmanwụ n'ike, ọ na-ịba mmanwụ, ị ga-eme mmanwụ nso. It is a crazy. Odogwu Chiemela-Eze, oke nwa, ambassador Chukwuebuka Ọfọkile, Odogwu Chiemela-Eze ka na-ala ọlọ ya. Ekene m unu, ya gaziele ya. Onye si eme ka ekwesị ebe o ji ego wee na-achọrọ m oge na ọma mma oke mmadụ na ọnwụ na-azọla anyị ụkwụ n'ala o si agaba. Thank you. Oge na ọma, biko.